Nke a bụ Asusu TV. Igbo ekele m unu. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Igbo ekele m unu. Igbo ụtụtụ ọmanụ. Biko ihe a na-achọ ikwu okwu na chanel anyị n'ụbọchị taa wụ kedu ihe isiokwu anyị wụ kedu ihe ọ na-ezoro gị, kedu ihe nwaanyị ahụ na-ezoro gị. Nwunye gị ma ọ bụ onye ị chọrọ ịlụ alụ, kedu ihe ọ na-ezoro gị? Ọ ya wee ha chọrọ ikwu okwu ya n'ụbọchị taa. Biko ọwụ na-ewu onye ọhụrụ na chanel a, anyị na-anabata gị ebe o buru ibu. Aha m bụ Ogu Emmanuel nke Asusu TV. Biko kawa ahụ sọbskraịbụ na chanel a, YouTube chanel a. Biko unu hụ ebe ahụ ede sọbskraịbụ na-acha red, unu apịa ya aka. Unu gaa na Facebook peji anyị, unu hụ ebe edere like, iklike na like ahụ. Ọ ga-awụ mgbe ọ na-enwe vidio ọhụrụ ka o nwee ike igosi na peji gị mgbe ọ na emepere peji gị na Facebook. Biko n'ịga n'ihu, ihe ozizi a ma vidio nke anyị hụrụ anyị na-eme n'ụbọchị taa, anyị ewepụtaghị ma ọkwa na anyị achọghị ime ka iji kọtọọ mmadụ ma ọkwanụ onwe onye anyị lee anya n'ihu wee na-eme vidio nke a, kama anyị mere ka iji nye aka iji dozie ụfọdụ ihe na-adịghị mma n'etiti anyị, ụfọdụ ihe na-adịghị mma na mmekọrịta nwoke na nwaanyị. Ọ ihe anyị ji maka ya wee mee vidio a. Biko ọ ga-amasị anyị ka ị ghara iwere vidio a dịka ịmago na ọ dịka ọ gị ka a hụrụ wee mee vidio a, ọwụ gị nwa. Biko ghọtie otu ahụ. Biko nke mbụ wụ ihe ụfọdụ ụmụ nwanyị na-ezo makwa na ha nwere ike izo. Ha nwere ike iji godo egbe tie ha n'ihu ma ọ bụ gịnị, ha enweghị ike ịgwa gị. E nwere ụfọdụ na-eme ha bata na ndụ nwoke, ha bịara izu, gbuo ma laa n'iyi. O nwere ndị wụ ha bata na ndụ nwoke, ha enweghị ike ịgwa gị ihe ha ji maka ya wee bata, eziokwu na ihe anụnwa ka ha ji maka ya wee bata na ndụ onye ahụ, ma ọ nọọ ihe a ka ha ji maka ya wee kweta ka ya na onye a na-emekọ ihe ma ọkwanụ ka onye alụ ya ma ọkwanụ gịnị. Ịhụghị, o nweghị ike ịgwa gị, o nweghị ike ịgwa gị unless ma ewu nwoke nwere anya ime mmụọ. Ị ma na ebe iji ebinye aka, ibiri aka na nsị ndị aboki ebe iji ebinye aka. Ịhụghị, ụfọdụ nwere ike ịbata na ndụ mmadụ ma ọkwa na ezinụlọ, o jide ihe niile, ọ ghasaa ya, o jide di ya na ụmụnne ya, o tinye ọgbaghara n'ime di ya na ụmụnne ya, o jide famili ndị ọ bịakwutere, mago turn everywhere upside down. Udo agaghị adịkwa. Mana onwe ike imepe ọnụ gwa gị na ihe ahụ mission ya, na ihe ahụ ihe ji maka ya wee bata n'ezinụlọ ahụ. Onweghị ike ime eme. Ụfọdụ mmadụ na-eme otu ahụ. Adịm ekwukwa na ụmụ nwaanyị niile na-eme otu ahụ. Onweghị ike ịgwa gị, ọ ga-ezuru gị ihe ndị a niile, zofuo ya, ị nweghị ike ịma ọ site n'omume ya. Ebe a ka ị ga-esi wee mara. Ọzọ awụrụ, onweghị ike, nwaanyị ahụ enweghị ike ịgwa gị na ya na manejikwana gị amaneji, ya na maneji relationship a. Ịmago ihe a na-asị ụkọ dị, onweghị ihe ụkọ dị na-ada aka ọsụfọ, onweghị ihe na ọ da emefu, onwe ụdị ihe na ọ da ebutefọ. Ụkọ dị emego ọtụtụ ụmụ nwaanyị ha hapụ ịlụ ndị ha kwesịrị ịlụ, bụ ndị bụ uche obi ha, bụ ndị ha chere na ọ makọrọ ha na ha. wụ ndị ha na-akpọ oge ụfọdụ ịmago my dream man,
o nwere ike mgbe nke nwaanyị tolitere oche na oge ịlụ di eruola, ọ bụrụ na onye nke ahụ nwoke ahụ ọ chọrọ ka ọ lụọ ya, ọ bụrụ na onye adịbeghị na nkwadobe, o nweziri ike ọ pụtazi ọhụụ ofu okoye ịmago kpọpụrụ I will marry you, buru ya na signboard na-akpagharị, ọmaba n'ime the bus, ịhụge soruzo ya na okoye a na-eme isikọgbu ya. Kwesịrị ịghọta ihe m na-ekwu ihe a. Oge ụfọdụ kwa na ihe ha ji aba n'ihe dịka relationship ahụ maka na o nweghị ike ikwu ihe wuche obi, enweghị ike. O nwere ike ole anya ọ bụrụ na chi ejinarịwa gị na age, ịghọtala, makwa na ọ bụ position ọ nọ na family, o nwere ike iwu position ya na family, makwa kedu ihe ụmụ ụwa ga-ekwu ma mpe na mmụọ ya ha na ha achị ọkụ. Kedu mgbe ị ga-alụ di gaa na be di gị? Kedu mgbe ị ga-ekutere anyị nwa n'ụlọ a? Kedu mgbe nke ọzọ? O nwere eji nwaanyị ga-eme o ruo, ọ gwa gị ihe ọ na-ahụ, nwaanyị na-alụbeghị di, ọ gwa gị ihe ọ na-ahụ, imepụrụ ezigbote ebere. Ụfọdụ kwa na-awụ na ịmago na ha adịla ready isettle down, ha efenichabe efetuo, ha ka nọ n'elu na-efe, mana ihe ha ji si ka ha gaa lụrụ nwoke a bịara ikwu okwu na ọ chọrọ ịlụ ha bụ maka na ha enego anya gburugburu, ndị enyi ha niile, ndị seti ha, ndị eji ha, ndị ha na-aso gụka akwụkwọ ma rụkọ ọrụ, ha ncha ha nụchala di, ọfọsọsọ ya, olezie anya ọmaba. O nweghị ike igwe okoye n'ọkwa n'ọhịa mere ya ji wee kweta ka okoye lụọ ya. Ha enweghị ike ikwu, onweghị ike imepe ọnụ gwa gị sigada ama n'otu a ka o si dị. Mana oge ụfọdụ bekee na-asị action speaks louder than voice. Ile anya, ịtụrụ anya n'ala, ibutu anya gị n'ala, si na fọdeki ahụ idebere anya gị butuo ya na downstairs, ị ga-ahụ one or two things nke ga-eme ka ị mata ma one chance ka ị ba ma ọ wụ ya, maka ichebe mgbe ọ ga-agwa gị o nweghị ihe ọbụla o nwere ike ịgwa gị. E nwere ụfọdụ wụ ihe bekee kpọrọ emotional flirts. Mago since ya ụmụ ihe Facebook asịkwa, WhatsApp asị gị, YouTube asịkwa, ịma na ụmụ ihe social media ndị a ụfọdụ ụmụ nwaanyị, adịmekwu na ụmụ nwaanyị niile, ụfọdụ adịghị ready ime ka ha mata na onye ha na ha bi dịka di na nwunye ma onye ha chọrọ ịlụ na nekwa ihe dị ha n'obi. Ha enweghị ike ikwu ya, enweghị ike ikweta. Abịa n'ụbọchị taa, ọtụtụ ịmago marriages na relationship ọ na-ata afọ, ọ na-asọfa. Ọ bụrụ maka gịnị? Ọ bụrụ na onye ahụ ị na-alụ ma madam ahụ ị na-alụ ma onye ahụ ị chọrọ ịlụ gịnị akpọkọchagoro ọnụ, ọ bụrụ na ọ ka nọkwa into relationship with enyi nwoke ya na ya maara tutu ọ mara gị, ọ bụrụ na onye ahụ ya na ya na-abụ na-akụ mgbe a nọ na mahadum makwa mgbe a nọ na skuul ma ọ ebe ọ na-arụ ọrụ, ọ bụkwa na ha na-abụ ka na-akụ mana ọ ka bi na be gị, otu isi gwa ya na ọma na ọ ka na-agba n'iro, ọ ka sị gị na onwe n'iro ọ na-agba, na ya na-aga chọọchị, na ịmago na ijide gị ewuti nwoke ọzọ, mana ọ ka na-ementenu this social media relationships and contacts, ọ ka na-ementenu ya. O nweghị ike igwe okoye na ọkwa na ya na ha ama na-eji nnọọ ka o wee dịka n'ọkwa ihe a ji ekwere wụ na mgbe ị bịa na ọhụụ na ị na-egbutenwu ihe ị na-eri, ọ ya mere a ji wee sị ka ya sowe gị. Ọwụkwa na ọwụ na iwu uche obi ya, ọwụ ya nwoke, ọwụkwa na ịwụ nwoke ahụ n'anya, mba. Ọtụtụ imerime na ụmụ nwaanyị ndị a were social media mere di mbụ ụzọ ha, that is their first husband wụ social media. Ụfọdụ wụ madam social media n'ụlọ. Gịnị mere o ji ọga wụ madam social media? Na nwaanyị ga-anọ n'ụlọ, nwaanyị nọ na di ga-anọ n'ụlọ, o chefuo onwe ya, o chefuo na onwe ihe o siri n'ọkụ, o chefuo na o siri ihe n'ọkụ. Maka gịnị?
aka ya dị busy, ọ nọ gị na WhatsApp, ọ nọ na Facebook, ọ nọ na chat room, otu a ka ọ ga na-achatị ghere ihe enweghị isi na ọdụ. Ọgwụkwa na ọ na-achatị ihe ga-abara ya na di uru ma family uru ma relationship uru. Asị mmadụ emena chatting o, mana emefe ihe ofe ọ dị mma. Ọ gaa n'ebe ọ na-eme chatting ahụ, o chetaghị na beans o siri n'ọkụ na mmiri agbanye na da beans ya na gas ataala dị mmiri complete, beans na-erezi ọkụ. Ọ nọ na social media, o chetaghị na rice ma ọkwa na ihe o siri n'ọkụ na o lemego ọkụ ma ọ bụ ofe ọ na ya n'ọkụ. Uche adịghị n'ihe ọbịa, uche adịghị n'ihe ọ na-eme. Ebe uche dị onye ahụ ya na ya na-achatị na social media. O chefuo na ihe niile nwere oge. Efuru ya? So ọzọ dị ka ịbịa hụrụ gịnị? Kedu ihe ị na-atụ anya? Kedu ihe ị na-eme expect ịmago from ka ihe ị na-eme expect ka eledi gwa gị? Eledi mago nwaanyị ma ọkwa na nwa agbọghọ bịa chọpụta na onye ọlụ nwoke ma ihe ga-eme echi. Ịma enwe ụmụ nwoke ma ihe ga-eme echi. Enwe ụfọdụ ụmụ nwoke na-akọ akụkọ ka ndị egbuwara isi, wepụ memory card ha, tụ ya na dustbin, tụfuo ya tụfuo dị na dustbin maka ọ dị izi ije chọta ihe ha tụrụ n'ime dustbin. Enwere ụfọdụ ụmụ nwoke nwere ike ịjụ gị ajụjụ iberibe, nwere ike ịjụ gị ajụjụ na-ekwesịghị ịjụ ajụ. O nwere ụfọdụ ụmụ nwoke nwere oke efe. Ọ na-emekwanụ ụfọdụ ụmụ nwanyị ha na ndị a makọrọ adịghị redi ịgwa nke nwoke ahụ ihe uche obi na relationship a ma na marriage ahụ. Mana dute oke efe nke nwoke nwere, ihe a ka ọ ga na-egwugharị, ihe a ka ọ ga na-edig up and down. Ọ ga-abịa na ajụ eri nke nwaanyị, ọ ga-achọ ka ọ mara site ụbọchị a mụrụ ya ruo ụbọchị ha na-abụ matara kedu relationships ole ọ bagoro n'ime ya. Ụmụ nwoke ole ka ọ maara, ụmụ nwoke ole metụgoro ya aka n'ahụ, ugboro ole ka o butugoro injin. Ịma ụmụ ihe abortion ndị a, o butugo injin how many times? Chineke mere anyị ebere. Ihe a ka ọ ga na-ajụgheri, ihe a ka ọ ga na-ajụgheri na-ajụgheri. Ụmụ nwoke oyi nwoke ole ka ị nwegoro mgbe mbụ? Ọ wụrụ gịnị? Ọ wụrụ mmadụ inwe oke efe. Ọ icheghị na onye na-ajụ ụdị ajụjụ a na ọ wụ a very stupid person, onye nwere oke efe. Ị na-ajụ, ị nwekwara nke go. Onye ọbụla nwere history, onye ọbụla nwere history. Maka asị ka akwaghasịwa, ọ ga-enye ezigbote nsogbu. Onye ọbụla nwere past. Mana eche m na ọ wụrụ na mmadụ na-abụ kwekọrịta anụ na ha ga-alụ dịka di na nwunye, o nwere ụfọdụ unu kwesịrị iwere past unu ga-aga wụ ya na dustbin, wepụ face the future, face ya na echi na-abịanụ. Kedu otu a ga-esi mee ya dịrị unu mma na relationship a? Kedu ihe na-eme expect ịnụ? Ị chọrọ wụ na ịjụọ nwaanyị ụmụ ajụjụ ndị a, ya nwa ewepụta oge ma wepụta ohere sawa gị dịka otu i siri chọọ. Ihe ahụ ị chọrọ ịnụ ihe ọ ga-asa gị, ọ ihe ọ ga-agwa gị, onwe ihe ọzọ. So na asị ịmata ufe okwuo, ịma na chanel a anyị na-agba direct, anyị na-agwa gị nke wee eziokwu. Asị m kwuo, onye ahụ wụ onye na-enweghị aka ọrụ. Ihe ahụ onye na-enweghị aka ọrụ. Ihe ahụ ihe bekee kpọrọ ihe ahụ handwork of an idle man. Ihe ahụ a handwork of an idle-minded person. Ụfọdụ mmadụ kwesịrị ịchọ ihe a ga na-eme ka ha na-adị busy. Ọhụ nkwuo ya ikuku eburu okpu ma ịhụ gị. N'ezie ụfọdụ ụmụ anyị nọ na relationship, ụfọdụ nwere secret account, ụfọdụ nwere ebe ha na-atụ ya ego ha, ụfọdụ nwere ndị ha na-azụ di ha na-amaghị. Ụfọdụ otu ha si abụrụ ego na-edewe, na-abụrụ ihe ọbụla ha nwere ike na-edewe. Ị na-awọnda ma onye a iche na onye a bịara alụmdi na nwunye ka o nwere plan ọzọ, maka ọ na-eme ka onye ma na time ya nwere na this family from oge dị otu a to oge dị otu a.
so n'oge adịghịzi ihe ọ na-eme a na-eme ọsịsọ ọ na-abụkọ ihe ọwụ na o nwere ike ọkwa onye bịara di ya nwekwana ike imepe ọnụ gwa gị na ya bịara izu gbuo ma laa n'iyi. O nweghị ike ime eme, o nweghị ike inwe anwa ọka ịhụ ị na-eme expect ma ọkwa ị na-atụ anya na o nwere ike ịgwa gị ihe ndị a. O nweghị ike. Ụfọdụ ụmụ nwaanyị na-emecha, ụfọdụ ụmụ nwaanyị na-azụ ala na ọ na be di ha, zụọ ala, zụọ ụlọ, zụọ properties, were nnukwu ego binye mmadụ, di ha ga-ama. Mgbe di ha nwere ike ịchọpụta ma ọkwa mgbe di ha nwere ike ịmata ọnwụ na-emecha wayo gwuo ha ma ọ maburu ha tụọ ha n'ala. Oge ụfọdụ mgbe o nwere ike isi ka o mee ka di mata, mgbe ahụ ọ dịgo very late, mgbe ahụ ga-ekwekwa wee kpokọta nwa again. Enwezi ike di pụtazie di enyowe si otu a ka o si dị. Ụfọdụ ụmụ ya adịrị dị ịgwa gị ihe ndị a. O nwekwana ike wuru maka otu di esi ebihave, o nwere ike otu di esi eme. Maka matured men ga-adị happy na nwunye ha na-progress. Matured men ga-adị happy na nwunye ha na-aga n'ihu than na ịlụtara nwaanyị ọ na-ada ada everyday, ọ na-ada kwa ụbọchị, ọ bụrụ akụkọ one bad story against another. Ị kwesịrị ịdị happy ma ọ na nwunye gị na-aga n'ihu. Ị kwesịrị ịsọpọtụ nwunye gị ma ọ na ọ na-aga n'ihu, ma ọ na-asị nkwuo. O nwere ihe ọzọ nwaanyị na-enweghị ike. Ọtụtụ ụmụ nwaanyị, adịmekwu na ụmụ nwaanyị niile, o nwere ike wụrụ ihe dị ka ụmụ ihe a na-agba night ndị a. O nwere ike ọ gaghị like, ọ gaghị akwa emepe ọnụ kọwara gị otu ọ chọrọ ka isi na-eme ma ọkwa na otu ọ chọrọ ka isi na-ịmago na-ejezu ya ahụ. Ekwesịrị ịghọta ihe m na-ekwu. Because na-ekwu ihe ọ dịka ọsọsọ gị born again. Adịkwa ama ọ na born again ihe m wee believer. Ọsọ ofu oke enyi m Sọni, ọ sị na madam ya na-eclaim na ya wụ born again, na ya ga-agwa ya na ya wụ believer. So ma jụọkwa ya sị ya nna, kedu ihe dị iche na born again na believer? Ọ sị m na tutu ị wụrụ believer na ị ga born again 10 years. Ị ga-enwe 10 years experience na born again before ị wụrụ believer, because na o kwesịrị ime gị n'anya before ị kweta. Nna nchekikwa okwu ya dị somehow. So ụfọdụ ụmụ ya ga-achọ ka ha mepee ọnụ gwa gị sị gị na otu ị nwere ike isi wee kpaa m aka, ma na otu ọ ga-esi isi mee m ihe a obi adị m mma, ma ọkwa na otu nchọ ka mụ na gị na-abụsi na-emekọ, ha ga-ekwu. Ụfọdụkwa na otu ha si ebi ndụ, ma ọkwa na ọ dị ka otu ha siri chọọ ya awụghị ihe dị ka omenala anyị, ma ọkwa na society anyị nọ n'ime ọgwụgwọ otu anyị si emekọ. O nwere ike wụrụ ụmụ ihe nwaanyị na-agba direct with nwaanyị ibie ndị a, ịghọtala. Then family bịa chaa ya ọkụ, ọ mapụ jeje baa na di. Ọ ma na ọ bụghị nke nwoke ka ọ na-eri, ọ nke nwaanyị ibie ka ọ na-eri. Ọgba nkịtị, o nweghị ike ime ka amata n'oge. Nwoke nọzi ọ na-echegburu onwe everyday na-asị nna kedu nke na-eme eme, na ọtakwa m ụdị mmadụ mụ na ya bụ ihe, ma ọtakwa m ụdị mmadụ mụ na ya na-abụ na-alụ ihe. Ọtụtụ ụmụ nwaanyị nwere ụdị ndụ ahụ, ma ọ na-ebi ụdị ndụ ahụ, ha enweghị ike ịgwa gị, enweghị ike. So abịa n'ihe ọzọ nwaanyị, ọtụtụ ụmụ nwaanyị na-enweghị ike ịgwa gị m gwasịrị ụmụ secret ties na ọwụ bekee. Ụfọdụ ha nwere nkwa ha kwegasịrị n'arụsị. Ụfọdụ ha na-eme ihe, ha nọ n'ime ihe ma ma ịghọta, nwegasịrị ụfọdụ spiritual connections ha nwere. Ụfọdụ ụcha otu ịhụrụ ha gara n'ụlọ akwụkwọ, ha join otu dị iche iche, eche ma wee egwuregwu, eche na na-eme ihe ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa. Ịma na ha na-eme ihe ahụ serious something. O ruzie mgbe ị ga-alụ di, o ruo mgbe ị ga-esettle down, ịlụọ di, ọ nwere akụkọ, a na-akwari up and down, a na-ajụ gịnị, kedu ihe na-emenụ. Ihe na-aka ewutewu na nke nwaanyị hụrụ a na-ekwu okwu ihe a belong to ụmụ occultic organizations a, megasị ụmụ rituals dị iche iche. Ha ma na nsogbu dị otu a dị. O nweghị ike imepe ọnụ gwa die sị ya, di m biko
ka anyị ghara ịdị na-akwụgharịzi from pillar to post, ka anyị ghara isi na be dibịa nke a gaa na ministry nke a, si na ministry nke a gaa na chọọchị nke a, ebe anyị na-achọ ihe na-enye m nsogbu a. Ọ macha ọgba nkịtị mechie ọnụ, a na-agagharị duru Okoye na-aga ka isi egbuwara egbuwa, isi egbupụrụ egbupụ. Okoye a na-aga magonu with hope na ya ga-asọlve the situation. Nke na-aka ewute ma akpọpụta dị mkpa di na nwunye, ewepụta ha n'ihu ọha n'elu ụwa, were social media kamera gbado ha n'ihu, na-ajụ ha nonsense questions. Lọkụ unu nwere na TV nwanna ịmaga ụmụ ihe TV ndị a ahụ na TV nwanna efega aka. If not, Sunday na-abịa abịa nwe aka ụtọ ọnụ gị je were gadị ewe microphone tii gị n'ọnụ, ị na-akọ nonsense, na-akọ ma nke ị kwesịrị ịkọ ma nke unu na-ekwesịghị ịkọ n'ihu ụwa niile. Hai, o nwere ka ọ dị oge ụfọdụ nke nwaanyị ọ macha na ebugharị gị, onwe ka ọnọdụ siri dị, o nweghị ike imepere ọnụ wee gbuo Okoye, si Okoye ada ama ka ya ghara ịdị na-akwụgharịzi na makwana ka amara otu a ga-esi wee nyere aka na the problem. O nweghị ike ikwu ya, ọ mara ọma gba nkịtị. A na-agakwa ọzọ yirie awụrụ enwe ụfọdụ ụmụ nwaanyị nọ na di ha, anụgo di nọ na be di ha, ụfọdụ ji ụmụaka, mana n'ime obi ha di ha na-alụ, ha divorce go di ha n'obi ha, ha enyego nwoke ọsọ n'ime obi ha. Ha na-aghọta onwe ha ka nwaanyị na-anọ na di, ọjụgo die na otutie na nrafue na ihe niile, ọjụgo completely n'obi. O nweghị ike ikweta ahụ, kama ihe o ji nọrọ ebe ahụ ka o wee dị ka a na-eme ka ndị mmadụ ghara ịbịa na-ajụ oke ajụjụ, ma ọkwanụ gịnị, ma ọkwanụ ụmụaka ịbịa na-ajụ ịmago daddy why are you leaving mommy, or mommy why are you leaving daddy, ịmago ụdị ihe dị otu ahụ. A na-pretend, a na-apach ọ dịka udo adị, mana udo adịghị. So many marriages udo adịghị. Mepekwa n'ọnụ kwa otu o siri dị ka a mara otu e nwere ike isi wee mee ihe a, makwanụ dozie ya. O nweghị ike ikwu, mana ọjụgo nke nwoke na relationship. Ụfọdụ ụmụ nwoke na-emekwa ya, a na-apach, a na-manage who is fooling who. Amakwa onye na-aghọrọ ibi o, ama onye na-aghọrọ ibie. Ụdị ihe a na-eme ka obodo efuru anyị nọ na ya na-aga n'ihu. Ị ga-ahụkwa mmadụ na-abụ ahụ oge ụfọdụ ha agba uniform, akwado aga chọọchị, enwe mmemme ị nwere, ime invite, ha na-aba abịa jikọ aka ọnụ bịa dị mmemme. Iche na ihe a wee kọpụ, ịma na ihe a wụ ụzọ mmadụ na-abụ nwee two different ministries. Ịmago ministry onye a dị iche, ministry onye a dị iche, na ihe a two lines that can never meet. Enwe ike join together, mana n'anya gị iche na di na nwunye bịa mmemme gị, iche na di na nwunye n'ọha ma bịa chọọchị a, ha bịara ịconfuse onwe ha, ha bịara ịghọrị onwe ha, ọ bụghị ịmata ife ọka ha bịa ịghọrị. Ha machakwa ụfọdụ unu ma ihe m na-ekwu, ụfọdụ unu nwere idea. Abịa enwe ndị wụ ịmago, enwe the cheating type. Enwere ụfọdụ ndị wụ otu ọbụla ọ sọgoro gị si dewe ha, idewegodo ha n'ime ụlọ ụka, ha ga-echit. Onweghị ebe ọbụla ha nọ ha na-enweghị ike ichit. Ihe a ka anyị na-epigharị up and down, and ụdị ka na dị very smart. Ụfọdụ ha di ha amaghị, enwekwana ike ikwu na ịmago na ha wụ hot pants, ma ọ wụkwanụ na ịmago na ukwu ada anọghị ofu ebe, ma ọ na ya wụ ịyọrọ m njụ. So that die laa anya, ọwụ na ọ ga-ekwenwe wee kpokọnwụ, ọwụ na ọ ga-asatisfy nwe ha na-abụ a continue, ọwụ na ọ ga-asatisfy nwe onye ọ na-aga na shade ya, onye ọ na-agachi back to ministry ya. So ụfọdụ na-like abịa ha dodge ya n'ime marriage, esizie na marriage na-eme operate karịa ndị jee kwụnye cotton na-agba akwụna. Ha nọ n'ime marriage karịa onye
professional onye akwụna na-agba akwụna maka na ọ nọ na marriage mana okwu ya dị n'iro. Di ya mama ọ ga-ezo kpaa mago na na-pretend a na-eme izikọgbu. Ịhụghị o nwere ndị ịgba n'iro nọ in their DNA, o nwere ndị ọ dị n'akara aka ha, o nwere ndị ọ dị n'ọbara ha, o nwere ndị ọ dị n'akwara ha. O nwere ike bịara isi gị ada ama ọ biko tutu anyị abakwa n'ihe a nekwa otu ahụ m siri dịrị na otu m si eme, ama m ma ọ ga-ekwenwu gị wee kpokọnwụ maka ada ama ọ ga-agba nkịtị o zoo ya ezofuo ya a na-pretend up and down. O nwere ike onye nọ from a distance ọ pụta na admire di na nwunye a, ọ maghị na ha na-abụba n'ime flat ha, onye aga na room nke onye aga na room nke ọ maghị. Ọzọ dị ka ibia wuru nke ikpeazụ gịnị, o nwere ụfọdụ ụmụ nwanyị na-alụ di maka na oge adrozi, ndị ọzọ alụchala ọsọsọ m ga-afọ. O nwere ike ịgwa gị na ihe o ji wee kwere gị di wụ maka na ndị otu ya alụchago di, ọ bụrụ na ya fụ gị n'anya, ọ bụrụ na ya chọrọ ibi with you, o nweghị choice. O nwere ike ịgwa gị na ọ dị ụtọ ọkụ family members na-achị ya, dị ụtọ ọkụ mmụọ ya na-achị ya, o ihe mere na ya ji wee kweta na ya ga-alụ di. Oge ha batazie n'ime their marital homes ma their new families, ebido na-ezuzu a na-emegheri. Nke nwoke ga-ahụkwu dat na onye ọ lụrụ afụ ya n'anya, onye ọ lụrụ alọfụ ya, mana o nwere ike ọ gaghị ama ihe kpatara ya. Oko ya na-agba mbọ ka ọ maa ma o nwere ike ime obiọma fọwụ ya. Ịmụmụ eme ị na-egbu oge gị. Ịma na onye a wee pathfinder, onye a wee onye na-achọ ebe space dị o nwere ike ọpụta ya paaki ya. Luckily ị bịa ịmago bụrụ ụmụ ihe marriage ndị a na ụmụ ya promise ndị a flash ya na ịchọ ịlụ, ọnya mere o ji amaba na the boss ka ị ga-akwụ iche mebi na ọ bụ oke mma gị ma ọ bụ oke ego gị ma ọ bụ gịnị. Mba, nọ na nke nwaanyị elega anya chi akwado gị ijinarịa, chi ejinarịwa gị, ọnya mere o ji decide pitch her tent with you. Ịhụ gị o decide to take her destiny into her own hand, site n'isi ka bịa settle down anyhow with any man mere appear anytime from now. O nwere ike ọ gaghịkwa agwa gị na ịzọpụtara ya ịmago site n'ọnọdụ dị aṅaa. Mba, o nweghị ike ime eme, o nweghị ike ime eme. Ibe biko ka ọ dịgodo m n'ọnụ otu a, biko unu echefukwa na ishare vidio a, kesasịarịa tụsasịa vidio a, kerie ndị enyi ikwu na ibe tụsasịa na ya. Unu echefukwa na subscribe to my YouTube channel. Unu gaa na Facebook, unu click ebe ede like ka unu nwee ike ịdị na-enweta videos mgbe ọbụla m wepụta. A na-enwe videos every Monday. For now, Igbo ekene m unu, Igbo mma mmanụ, Igbo ka emesịanụ.